ụmụ ibe anyị ekene ụnụ amamọkụ na-enwusikwa ike ọ na-enwuzi ka ọkụ ndị Naijiria ma afụzikwa ụzọ ebe a ọ bụ okenye ka ọ bụ n'ọkụ ndị NEPA ndị obodo ọna ka ozigbo ọbụgo si n'aka udo dị ụmụ ibe anyị si ka anyị kene ụnụ n'ụbọchị nke taata n'ọnụ nwa bụ ndị Chukwu gọziri agọzi ọnụ nwa bụ ndị ahọpụtara na agbụrụ anụnwa si na a ga-atọpụta ndị be anyị na-agbụ ama ma ndị mmadụ ọgbakwa ihe ha agbụ ha na-eche mgbe a fụrụ ewu ka o buo eriri na akpịrị ka e wee mara na agbụ ka ọ bụ ha ma ha na-ewere agbụ nke anaghị afụ anya asabụ so bilo anyị si ka anyị kenegodi ndị mbụ kene ndị ọkpụ na ndị egede kene eke kene orie kene afọ kene nkwọ kene ikwu na ibe kenekwe ndị nsọ ala kene ndị ndozi ọdịnala Igbo kenekwe ụmụ Igbo ndị ihe anyị na-eme na-adịkwa mma kenekwe ụmụ Igbo ndị ihe anyị na-eme na-anaghịkwa adị na mma maka na o kweghị taa okwere echi chifuru afọ ga-efo nkwụ maka na anyị ebughị ya na mma ya n'ọkwa enweghịzi ụzọ ọzọ eji eze ụwa a niile enweghịzi ụzọ ọzọ o nwere one audio vidio m fụrụ na Facebook amaghị m onye mere the video amaghị m ebe o si so the man wee na-akọwa ihe anyị na-egwa ndị be anyị si nsi ụbọchị na ọ gara n'ala Igbo amaghị m onye bụ ihe ahụ aja ọsụrụ m mmadụ sendere m the video ọsọ ya gara n'ala Igbo na-eme ndị mmadụ interview na ihe ọ na-afụ ebe ahụ na adị very surprise response ndị mmadụ na-enye ya na ndị be anyị focusụrụ na immediate problem which the problem akwụkwọ ha na ha focus on immediate problem nọ na ha amaghị how to solve the immediate problem ya fọzikwa the long one. Ọ sị na ndị ugwu na-eburu moto buru young people bịa dọmpụọ n'ala Igbo na-abute ọzọ every day by day ọwụgwọ onye Igbo kwuru ihe ọwụkwa ha anyị nwakwuru ihe
mana ihe anyị ji egwa ndị be anyị bụ na maka na ọ bụrụ na ị nweghị nsọ ala jikọtago ime a na-ekwu nsọ ala ndị mmadụ a na-anụgonu ndị ọrụ anụ etiti emetọpịtọsigo omenala Igbo jikọtago so ha nụzie nsọ ala ha echekwa ma ọ bụ ihe ndị ọrụ anụ ha eche na ọ bụ ihe ndị ọrụ anụ ha ama ha na ihe a na-ekwu ebe a bụ okwu ọzọ nwere isi na ọ bụrụ okwu ndị nta aka jikọtara so ihe a m tinyere ebe a na Facebook a m ji wee na-ekwu okwu a na jee gee ntị gụọ ihe ahụ ọfụma gụọ ya ọfụma ịgụọ ya ọfụma ị mara ihe mere na inwe nsogbu ị gaghị asa ọfụma ya nsogbu ndị Igbo nwere na Naịjirịa ọ bụ nsogbu onye ọbụla nwere even na your own family personal family all the same nsogbu ahụ because nwanne nsogbu dị bụ adị dọ ihe a na-ekwu bụ ka ị ga-esi wee gboo mkpa dị adị mkpa dị bụ adị ọ dịrị adị ọ dị fụ ọ ga na-adịrịrị ihe a na-ekwu bụ kedu ka ị ga-esi egbo mkpa nwa ndị Igbo nwere nsogbu onye ọkụ mmanụ ụwa ma ndị niile nwere nsogbu ka ndị ugwu na-egwute mma na-egwu gold ọ narijuru afọ ihe nwere ihe na-aga aga ebe ahụ mba ịghọtago so ihe a na-ekwu maka ya bụ kedu ka ị ga-esi egbo mkpa gị ndị Igbo ji wee bụrụ ndị na-egbo mkpa tinye n'okwu ha na-ekwu tinye n'omume ha wee were nsọ ala Igbo wee nye ụmụ ha si ụmụ ha na-ekwe ihe a jiri gaba mbọsị ọbụla ị hapụrụ ihe a ị na-egwu mmiri m gwara ụnụ mbọsị mbụ ị na-egwu mmiri mbọsị ọbụla ị kwụsịrị ife aka gị ahụ efe mmiri ahụ ị na-egwu erie gị ị na-efe aka gị mbọsị ọbụla ị kwụsịrị ife aka gị efe mmiri ahụ ị na-egwu orie gị mbọsị ọbụla ndị Igbo hapụrụ nsọ ala from that day on till today nsọ ala abụghị jos ị na-aga n'iro isi ịfụ ọkụkọ ya ha eri ịfụ nkịta ya ha eri ịfụ ewu ya ha eri ihe abụrụ nsọ ala nsọ ala a complete package way of life anticipate create a problem onwe ihe a na-akpọ Hegelian dialectic create a problem found a solution or use immediate problem to found a solution to it. ịghọta ọ ihe a na-ekwu maka ya nsọ ala abụghị jos na ekwu ndị magonu the way anyị si wee ghọta ụwa nyanwa mere ihe ọbụla ndị Igbo nwere ha si ọ bụ arụsị asị ha arụsị asị ha ịghọta so ọ bụrụ ihe a na-ekwu maka ya ama igwe ihe ụnụ na-akpọ arụsị bụ ama igwe ihe a wụ nothing but ịkpụ arụ ama igwe gịnị bụ ama igwe gịnị bụ igwe ịghọtago gịnị bụ igwe ka a na-ekwu maka ya so all those things ụnụ na-akpọ arụsị ibu just all the way esi wee mega educate ndị mmadụ aghọtara ihe a na-akọ ihe ahụ just a virus running inside people ịghọtago that's why m ji gwa ụnụ na all the whole people na-asị arụ kwụsị arụsị arụ bido arụ asị ha nwanne ndị ahụ just today are going into lagoon ha na-aga n'ime lagoon because mmadụ ọ na-eme ihe ọ na-ama ha mmadụ anaghị eme ike nke oche arụ kwụsị arụ apụta aka na-ekwu na igvini ịghọta ihe a na-akọ because ọnwụ na anyị ma ebe anyị na-eje anyị agaghị anọ ebe anyị nọ ndị na-ere okpete na-ere yabasị na-ere suya they are comfortable ndị nwa na onwe gị ịrụchara ụlọ elu na village rụọ mansion you are not comfortable you are not happy onye na-ere yabasị dị happy ike na paakị na-aga obodo oyibo ọ bụ na trela na-abịa ala Igbo ị na-adị redi na-apụ obodo oyibo na-eje Dubai nyanwa adị redi na-abịa ala Igbo ịrụsịa ụlọ ọ bịa wuru getiman kpọrọ nwunye ya na ụmụ ya bịa kpọrọ the whole village ha niile bịa ebe ahụ dobe suya debe yabasị debe karọt debe okpete go I will stay here in the next 50 years that place will be their own naturally nature abhors a battle enweghị onye gị na ya na-anụ ọgụ kpaka m ịghọtago so ihe a bụ ihe a na-agwa ndebe anyị si nsi mana ịmana ị na-agwa ndị ịmana virus adịgo n'isi anyị already this virus bụ nsogbu anyị nwere to gas ndị Igbo always inside the problem ọ bụghị external because virus once there is virus computer begin to have a problem only this is external problem now always inside internal because awụ na ahụ adịghị gị na ahụ yaba gị the virus adịgo na ahụ gị already so all the whole problem na-enwezi bụ na ahụ gị ka o si apụta so virus adịgo n'isi anyị kịta so ihe niile anyị na-emezi na-awụzi ọ na-agazi against us as a people so anyị nwawozi architecture
of our own destruction now due to this virus. Mbọsị ọbụla anyị hapụrụ this program a na-akpọ nsọ ala aka, mbọsị aha ka eriri ọnya mara anyị. Mbọsị anyị hapụrụ nsọ ala ka ọnya mara anyị. Onye isi na naghị ejezi ụka, ị makwa na ụka wee package, you don't know. Isi naghị ejezi ụka, ị chọziri ime omenala. What is the package? Ka ekwe the package, you got to go. That is the case. Ọ bụghị about ị chọrọ ime omenala, ị chọghị ime omenala. Kedu the package? What kedu ihe wụ dị omenala ị na-achọ ime? What is it at the first place? Ọ bụ okwu a ka ụmụ gị ga-eji wee challenge tomorrow. Ọ bụghị okwu a. Ndị China dị busy na-negotiate n'Africa. Ha na-aga na Anambra negotiate with the Anambra people ka enye ha na ebe ha ga-arụkọsị ihe. Ọ bụrụ oge na Chinese language ga-abụ official na Anambra ma ugwu Hausa. Ha ejego na Kano negotiate with the emir of Kano. Very soon a ga-enye ha ha na-abịa udo. Ịnọdị na-asị arụ kwụsị arụ ebido. Anọdị na Facebook na-akọgeri, no plan, nothing. The government na onwe is virus, because ọwụ ụnụ mara onye na-achị ụnụ, onye isi ala ụnụ, onye mara onye isi ụlọ ala ụnụ. Nwanne, ị chọrọ ịma ka nwaanyị ga-adị ma ọ kaa nka, nere nne ya anya. Ịghọtago, nere nne ya anya. Ọ bahụ na mmadụ na-atụrụ onwe ya asị, ọ dịghị ka nwoke ahụ nọ ebe ahụ nwere project o nwere ike inye nwa gị ga-abara gị uru. No, then onye ajụrụ ajụ anaghị achụ onwe. Ịghọtago, mana nwoke ahụ nọ ebe ahụ, ndị be ha ma ụma hapụ ya ebe ahụ, because ha mana onye ahụ na-aghara ha ma ụma hapụ ya. Opportunity for them ka e wee nwee ike na-eburu ego na-arụ ihe ha na-arụ. Ndị nwa na onwe ga-enwe ha ajizi kpọsa ha akpọsa nke iji ere ere. Adị mma polisi, adị mma kọtụma. 100 million ndị ugwu, how many group ka ndị ugwu nwere? Amaha Arewa, amaha mma ha orukwere na ugwu Hausa niile, amaha mma ha orukwere 5 organization n'ugwu Hausa niile, 5 group, amaha mma ha oru. So na ana Igbo group enwere millions of group, but apart from upon these millions we cannot even found a solution, one single solution, one single one. Ọ bụghị ime the group with solution, ọ bụghị problem, but kedu achievement of these groups, kedu ihe intention of it. Mo adịghị against anybody in any group, mana ihe m na-ajụ, kedu ihe anyị mepụtara goro with all this group. Ekwu okwu ọdịnala, ịmara ihe na-eme, 1 million ọdịnala apụta. Ekwu okwu omenala, 1 million omenala apụta. Ekwu okwu Igbo, 1 million Igbo apụta. Ị ka na-asị ka ị mepee Facebook today, the next day 200 million people use all the same name mepe Facebook. Mana ha amakwa ha, because onye amaghị ebe nyiri ozu na-esi n'okwu abụọ ya. Ịghọtago, mgbe anyị kwubere okwu ọdịnala, ndozi ọdịnala Igbo, ha anọghị ebe e nyiri ozu, ha amaghị ihe anyị bụ n'obi wee na-eme. Ịghọtago, mana duto na ọwụghị ihe ha chọrọ ka ime ka ị na-eme, ha pụọ ga mepe the same thing as na nna ha nwere right to do. Chefuzie na all package ka a na-ekwu okwu, but ihe ị na-eme na all package ka ị na-eme. Mba, all package, then ka ihe wụ the intention. Nwanne, oyime agwago m gị na oyime aka m ịgwago enwe ihe, o nwere ihe dị iche n'ime. Oyime agwago m gị na oyime aka, that's why if na Igbo anyị anaghị eme nwe anything, because we are disintegrated. Anyị because nwanne, virus bụ virus. That's why o nwere ike onye Igbo na-emewe ọfụma today now, ihe afọ onye Igbo ga-agba ya tackle because all they corrupted already. Ihe nnachi egwu na ebe ahụ atụ nsọ ala, your desire agaghị adị correct. I nweghị a fixed desire. Ọ wụ ị na-awụgharị ka ozu a na-agwa ha akpa. You got to go, because ihe niile dị na nsọ ala bụ how to make the ozu stable, how to kwala the ozu. Ndị Igbo na-asị gị kedu ihe onye a na-eme ka ozu a na-agwa ha akwa. You got to go. That means ozu akwa ha akwa abụghị onye nwụrụ anwụ. That means onye dị ndụ ka a na-ekwu maka ya, because ọnwụ na onye dị ndụ, ọnwụ na onye dị ndụ ka a na-agwa na ọ na-eme ka onye ozu a na-agwa ha akwa. Then kedu ihe ozu nwụrụ anwụ na ozu dị ndụ na-eme? That means e nwere ihe something dị in between this top, because mmadụ agaghị asị mmadụ na-eme ka ozu a na-akwa ha akwa why na ozu bụ ihe nwụrụ anwụ. Onye nke adịkwana ndụ nkọ dịka ezi ihe ozu akwa ha akwa nwere ime wute onye dị ndụ.
that means ndị Igbo believe na onye dị ndụ na na-akwa ya atụ esi akwa onye nwụrụ anwụ. Yes, because ọnwụ na ọ bụghị ya data okwu ahụ agaghị. O nwere iru a na-eme atụọ ndị be anyị kwesịrị that is ichebere iru ahụ echebe. Ị gaghị asị nọkọtasị mmadụ na-eme ka ozu na-akwa ha akwa. Why? That means enwere something deep in between. That means ịkwazi ozu abụghị ịta anụ na ịta iri okwu anụ na ịta ọkpa ewu. Mba, ndị Igbo na-asị na a na-agba nkwụ. Gịnị bụ ịgba nkwụ? Ichefukwe na nkwụ bụ mmanya. Nkwụ mmanya. Ịgba mmadụ mmanya, ịgba ya mmanya ka ọ ṅụọ mmanya, ka mmanya gbubie. Ọkwa ndị ụka sị gị were mmanya nye onye iberibe ka gịnị mee? So that means e nwere something a na-ekwu die no gịnị, because ọnwụ na iwepụ from retop, gịnị wụzi ịgba nkwụ? Onwezi meaning. Ọnwụ na ịghọta the meaning, that means is meaningless. Kedu ihe bụ ịgba nkwụ? Mmadụ na-eje ekpọrọ nwaanyị, eje gbuo ewu taa anụ, nke ahụ aga. Ke ihe ọ bụ? Ndị mmadụ na-egbu onwe ha asị dibịa asị ha, dibịa asị ha, mana ụnụ na-asị dibịa ụnọ asị husband. Ụnụ na-akpa ya dibịa ụnọ, husband dibịa ụnọ. Kedu ihe dibịa ụnọ? Ọ mgbe di na-abịara mmadụ asị na di na-abịara onye a, di na-abịara ya. Ọkwa dibịa aha kwa bụkwa di na-abịara mmadụ. That means all these things nwere ihe ọ bụ mean. Ọ bụghị jọs a na-ekwu okwu, a na-ekwu okwu. Ịghọtago? Ọ bụ ihe ndị be anyị kwesịrị ịmara, because ọ bụrụ na ọ bụghị ya nwanne, enweghị ebe ị na-eji. You have no program, you are going nowhere. Because ị ma na excuse anyị na-enye kịta Nigeria ji anyị, because anyị fụrụ excuse. Nigeria o ji anyị, Nigeria will not let you, Nigeria, because that is it, because excuse all that thing ka anyị ji wee hụrụ aka. Mbọsị ọ hapụrụ anyị aka, o doo anyị anya na anyị bụ ndị nkịtị. Somalia ga-aka anyị mma, not by ọgụ but by useless. You got to go, because ndị these people ị na-afụ na the old, all of them will die off. Ndị nọ na west, our people nọ na west adịghị ready to go home. Nna agwaghị nke bụ eziokwu. Kedụzi onye ga-survive, ka onye ga-build the land? Ọ ndị ọkada na ndị keke? Kedu ndị ga-arụ ya? Ọ bụ ndị ọkada na ndị keke ga-arụ ya? No. Nwanne, only 2% bụ ndị be anyị nọ na west dị ready to go home to invest. Only 2%. 98 adịghị ready to go. So ndị okenye a na ụnụ fụsịrị na very soon ha ga-anwụ anwụ, ha ga-anọ forever. No. Then kedụzikwe na ihe ndị younger youth ga-eme? Onye ọbụla kpatara obere ego ọchọọ visa. Onye ọbụla kpatara obere ego ọchọọ visa. Ọ nọ Lagos, ọnọdụ Abuja, ọ nọ ha Abuja, ọnọdụ ebewa, onweghị n'Igbo land adịghị ahụ mma. Onye ọbụla nwere, onye Igbo ọbụla just go and check. Just only few. All since I bidoziri mebe ihe ala ka some of them bezibe dịka ha okulu dan. Ọwụ na ọ bụghị na ndozi ọdịnala bịara, aka m na-agwa gị by this time enwere ike ala Igbo adịgo empty. Because onweghị nwanne, there is no desire. Enwere desire no there, there is no desire. Enwere nke ka mmadụ ga-esi anọdị na onwere aspiration. That is ya otu nwụrụ anwụ na-aga ije na mmadụ ga-anọ otu anyị, ha no desire, no aspiration, nothing, just sit down look na dog name. Nwanne ihe abụrụ ndụ. Ọ pụta n'ụtụtụ o jee ahịa main market, o jee main market, o jee mgbuka, erie rice mama put in the morning, erie mama put n'efi, ọbanye o mechie ahịa na ya dị. Ọwụ na ọ nwụrụ ọnụnụ nwaanyị ọrịa ya enu, ụtụtụ o jekwe, abalị ọbata. Sọsọ mgbe ya na ụmụazị eji afụ daddy nnọọ nke ahụ aga, daddy nnọọ nke ahụ aga. Ọ bụ ihe ahụ ndụ anyị na-ebi nwanne. Skuulu, ụlọ akwụkwọ ebe anyị na-akpọje ụmụazị anyị, ha enweghị any program to train them. Anyị nwewo the parents have no program to train them. Kedizikwenu ka ụmụazị ya ga-esi wee rụọ bridges and planes and doctors and whatever? How? Ajụjụ ka m na-ajụzi. Kedụzikwenu how come? Ịma na because anyị na-eche uche, ọ na-abịa anyị ka nwere automatic transformation. Nwere nwanne, hapụ names. Ọwụ name na-edisive anyị. The same thing mere na Jizọs. Ndị be anyị sogidere Jizọs, sogide Jizọs. Mbọsịsị ha o doro ha anya na Jizọs. Ọkwa unu fụrụ na Facebook, unu afụrụ all the whole ihe ndị ụka na-eme, ndị na-amị ọnụ.
ndị na-ekeni amụ, ndị na-eme nka, ndị na-eme nka. Kịta na ndị mmadụ afụbago na ihe abụghịzi eziokwu. Ọkwa ifugo na kịta anyị na-agwa ụnụ kịta ụnụ na nwanne biko excuses anyị na-enye kịta na Naijiria ji anyị excuse anyị na-enye, not knowing that na anyị nwa na onwe anyị na-enye the excuse. Thinking faculty adịkwa ha anyị isi o. Thinking faculty anyị enwekweghị, mana anyị si o Naijiria ji anyị because anyị believe na enwere somebody no somewhere ma ihe ga-eme ya. Na ọwụ Naijiria enwere somebody somewhere, not you, not Emeka, not Okeke, but somebody somewhere. Ịdịkwa ha chọ na enwere somebody somewhere ga-eme ya. Okay, now the same way Jesus will do it for us. Onye bụ Jesus ma ha at the end of the day ndị mmadụ amata na ọwụwa yo ka emere ha. Kịta na onye jezi ikwu okwu na Facebook okwucha ọsị na in the name of the name of Chukwu okike abịa. No more Jesus again. Ụjọ even ihere na-emezi ha ikwu Jesus maka emego ya n'ọnụọgụ ndị iberibe. Mana ọ karịkwa religious. So nna agwa ụnụ so na because the system that manage the life is egwu is emotion. Life based on emotion is life. So you can never remove emotion from life. It's impossible. Madiki mahari. That is why nna gị ji wee nye gị nsọ ala put oye in a compact a way ọ ga-ji wee benefit ye gị because ịma ihe iji wee daa iberibe na Christianity or Islam or whatever because ịma ha na nsọ ala dị mkpa. Mbọsị ọbụla ị hapụrụ nsọ ala you are victim to those things because you must go there because egwu is emotion. Ndụ ịdị adị is emotion because ọ bụrụ na ọ bụghị ya you cannot laugh, you cannot make love, you cannot have anything. So as long as there is emotion n'Igbo language anyị na-akpọ ya egwu na egwu is the same writing called. So as long as they dị ndụ ị ga-enwere a program that manage this emotion period. You must have a program to manage this emotion. If you don't have it, that is where you become victim of Arukwusi, victim of Jesus, victim of Yahweh, victim of Nkewa, victim of Nkewa. Yes! Because if you don't do it for yourself, somebody else will do for you. If you don't think for yourself, somebody else will think for you. Simple as ABCD. Enweghịzi otu ọzọ esi eme n'ụwa na ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. No, nothing more, nothing less. So anyị wepụ ha na nsọ ala n'ihe anyị na-eme nwanne enweghịzi ihe ọzọ mana okwu abago anyị abago na akụkọ. Mbọsị ọ bụla anyị kwụsịrị ime nsọ ala because now ihe anyị ka ji ekwu ewu na people adịbeghị matured enough to understand it because nke ha nwere enwe bụ nke ndị West. So ihe ha mere na bụ na iwe of ihe isi ike na-ewe ndị mmadụ. So ha ama ha na ihe this thing enwere ihe ọ nwere ime wit ndị isi ike because o nwere ndị nwere ego na-eje ụka, enwere ndị nwere ego na-eje ụka, nwee ndị enweghị ego na-eje ụka. So you must remove wealth from there. Ọ bụrụ na ị wee injinia ị ga-awe injinia ma ị na-eje ụka ma ị naghị eje ụka you still work and dị nne. You got that? So mana problem ọ na-ekwuzi ihe bụ na enweghị your own system. Now ị mana ọ dịghị ka nchụgodị gị ajụjụ na ọ dịghị ka ndị ahụ wetara ihe religion n'Africa ọ dịghị ka ha nwere ike ime a program so that ị ga-adị mma, ịdị mma, mmanụ akwụsị iflo, gold akwụsị iflo, diamonds akwụsị iflo, loans IMF loans akwụsị iflo. Ichekwere na nọ eziokwu na ọ ga-eme. Number one, the education enyere gị all fraud because ọ bụ na ọ bụ fraud ị ka apụ na ndụ since 1960 Nigeria nwere independence. N'ime ahụ anyị gachiba onwe anyị Azikiwe Nnamdi Ọkpara 1960. In 2019 onye na-achị gị dị 70 something years ọ maghị dafe. O doro gị anya na enwere something dị wrong with the people living in the place. There is something wrong. Educational system, there is something with educational system. Ọ bụrụ na ọwụghị ya nwoke ahụ agaghị erute di ya. Ị gaa na ebe ahụ n'obodo ahụ ndị mmadụ bụ egbe
na street as ndị eke. So you don't need to be arrogant ka agbaa gị egbe. Ị nwere ike iburu moto na-apụta asị gị weta 20 naira eju agbaa gị egbe. So ọwụhụ na just ịchalenjiri status quo ga-eme ka egbuo gị. Enwere ike igbu gị without ekwu emena anything. Ị nwere ike ị na-agara onwe gị sef asị na accidental discharge agbaa gị egbe. Ịghọtara? So ọwụhụ ma ikwuru okwu ma ikwughị okwu na ọ bụ na kedu ihe ị na-ekwu maka ya. That is the case. Kedu ka ndị a na-achị na n'obodo ahụ ga-esi wee na-achị anyị adị bizi na-eme ihe ọzọ. Ịghọtago? So ihe anyị karị ị na-eme, ebe anyị karị ị na-eje bụ na ọwụ na ndị be anyị nọ na be anyị ka m na-ekwu ihe a, na ọwụ na their direction bụ towards how to disintegrate these people. Maka kịta ọgwụ na ha emerubeghị ha karị ime achieve something. Ịghọtago? Ọwụ na ha emenwu ha anything, but the whole energy is being channeled somewhere else. Because nwanne in the human being will just micro organism ka na-akpa ya. You got that? All their behavior ga na-follow. All na our energy is channeled towards somewhere else. That means ọ gaghị shake one this thing na. Ọ gwefuru na ịchọ iwere hammer kụọ na something ekugide ekoka ya. Mana your hammer anaghị akụ na that thing. Hammer gị na-akụ ebe ọzọ na, so ihe akụkọ the thing. You got that? Your power is somewhere else or towards that thing. So onweghị automatic anything nwere ike shake with that thing because your power is not towards the place. Unu amaha na mind is powerful. Mind is powerful. So your mind is not there. Your mind is somewhere else. You want to go to paradise, want to go to Israel, you want to have a free separate country. So your energy only towards the place. First of all, it's in a whole part of its system. So you whole part of the system. So when you check the system, there is nothing shaking the system. You check when you check the system, but it's the whole part of it. The whole part of the system. So when we are here check the system, never. Is it never ever? Because the whole part of it. So when you check you shake you part of it. Yes, whole part of it. You get check because one. Is it or are possible? It's not possible. So anyị nwa bụ mmadụ kwesịrị iche iche ka mmadụ. Onye anaghị eche iche ka mmadụ akwụkwọ mmadụ hapụkwana. Ndị Igbo na-aba afa according to behavior of that thing. A na-asị mmadụ ị na-eme ka anụmanụ. Nna onye ọrụ ka mmadụ. That means mmadụ nwere range. Nwanne ọ bụrụ na ị pụọ outside that country, not outside, just not that is otu esi ana na plane na anya na anị wee na-anya ka ndị obodo anyị si akpa agwa odo oge anya ị na-asị ma ọ bụrụ na mgbe ahụ a na-eje ụka sị na mmadụ ọkọrọ ndị ọgwụ ịghọtago ị ga-asị na enwere something na-eme ndị a. Yes, enwere ihe na-eme ha. Nsọ ala na-ekwu okwu ebe ihe adịghị n'ime ha. Ha enweghị character. They have no character. Ma ya fọzikwa behavior. They have no character. Talk less of behavior. There is none. But none. Ị na-agwa ha something ọ dị ha ka ọ ga-asị kere just gaa maakị ya maakị ya 2023 na-abịakwa. 2023 na-abịa nwanne olesi ma ndị ugwu ọ sị na ha achọghọzi nọ na country. And ha agaghị ekwenye. It's not possible because their land desert, climate change. Ha adịghị ready ikwu ya because ha nwere interest ebe ahụ. Ha ọgwụgwọ na ha achọghọ ndị agha si n'aka ha erite uru from the country. Ha agaghị ekwe. So earlier the better ibido gbaba mbọ for yourself kara gị mma because you are wasting your precious time. You got that? Ọwụ na close all this media now. Anyị ji eme iberibe anyị na-eme this media now. Kedu ihe anyị ga-eme? Ọwụ na Nigeria now wepụ media because China nwere wepụrụ media. Nigeria nwere ike ịpụta eji na ha achọghọzi WhatsApp in Nigeria or Facebook. Kedu ihe ị ga-eme? Like many of Arab countries. Kedu ihe ị ga-eme? Ichere ha ga-eme nwe. Go to Arab country. Most of Arab country I nwere satellite. Or because na
unu amakwana unu na-ebi na paradise, unu bi na paradise. Most of countries enweghị access to western satellite. Enweghị Facebook ndị west, enweghị WhatsApp ndị west. Jee and verify ị nwechara ihe a niile mana enweghị uru ọ bara gị. Enweghị uru ọ bara gị apart from brainwashing yourself with nonsense. Yes, all this access, ị nwere access to everything, but at the end of the day he na-use you to brainwash yourself for nonsense. Ihe na-enwere sense. Ịkwasị ndị be anyị okwu taa. Echi ezi kuma ezi ịchasị ezi ahụ, the next day ịfụkwa ya n'ime pọtọpọtọ. Odoge anya na ezi nwere problem from ezi nwere fundamental problem. Ọ mere ịsasị ya ahụ o jekwe na mmiri ruru unyi. That means ndị be anyị nwere fundamental problem bụ nsọ ala. Program adịghị n'ime ha, because all this program will channel you, will defend you, will tell you oge ọbụla ị nwere problem, your desire, you anything, all nsọ ala ga-indicate the solution to your problem, because all code a na-code from childhood. Mana nke a now, there is no code, there is no reaction, there is no action. Docile, only wake up in the morning to go to Idumota, sell, come back, go to main market, go to Mbuka, na keke. Enwero activities for children. No activities for children. No activities for adult. Ihe a niile bụ ihe dị bụ adị. Agbara m bọọlụ mgbe nnọba anyị. Mgbe a na-agba street ball, anyị gbara street ball, street matches. A na-ebucha kọp. Ịghọtago, gwuo egwu ọnwa. Anyị gwuru egwu ọnwa ọfụma. All those things na-achịkọta ụmụazị ọnụ n'ala Igbo. Nke a na-emezi na TV now. Egwu ọnwa na TV ka a na-emezi ya. Apụta na ABS. Ọkwa na YouTube gị ga-watch that thing. Mgbe a na-eme Mike Ori ihe dị mma, Test by Moonlight. Mgbe a na-eme movie, Mike Ori ihe dị mma. Mgbe onye kụrụ watch Mike Ori ihe dị mma fụ ebe a na-akọ mmadụ nsị ebe ahụ. Mgboro one Zebudaya, una watch go Zebudaya fụ ka na-akọ mmadụ nsị ebe ahụ. No. So I shot all this thing down, all these educated movies. Nyewezi anyị echeri mama bla katabra. Since anyị watch bla katabra na cherry mama, kedu ihe mere Nigeria ji wee nye anyị DSTV ọ dịka granọt? Kedu ihe ji wee mee DSTV ọ dịka granọt? That means e nwere ndị na-ara ego n'azụ ka ihe a na-asa ụmụazị anyị isi. Yes, because DSTV gwa m one single benefit for our children, that DSTV. Onye na-enweghị ọ dị ka ọbịa ka poverty kacha. Gwa m one single benefit DSTV na-enye anyị. Ụmụazị anyị na-asụ oyibo ka Eliza na village nna ya na be nna nna ya. Ọkwe sọsọ ya ọ na-awọchị. Mgbe anyị nọ na nwata anyị awọchị Channel TV, anyị awọchị Disney Channel. Ya anyị na-egwu egwu ọnwa, na-arụ moto komkom, na-arụ art, na-arụ mọfụla. Ọhịa anyị rụrụ, anyị wọchị Channel television. So ọgwụgwọ na-enye ha ụmụazị and Channel television, they can still be good. Simple and short. So enweghị ezigbo ihe m fọrọ those DSTV na-eme. As long as you nwere internet, you can go to internet and do whatever you like. DSTV gị nke a na DSTV ihe nwa ụmụ ya akọrọ ọbụchago our mind. Ebe a nke ga-afụ ndị pusti ndị dị iche iche, ụmụ fim dị iche iche, fim arụrụ na fim ọjọọ, ochi na ama a na-egosi gị American life, Yankee Neo. Ebe ahụ ka a na-watch this gangsterism. After watching gangsterism, ha gaa na street gaga test ya. Yes, ụna ama ha na through that movie ka a na-esi akọrọpt ụmụazị. Go to America, 60, 70, hip hop nwere different beating and different style. Today now, hip hop nwere different style. Go to street and see ihe na-eme na street. After ka ha watch that hip hop and this thing, ukwu nwaanyị na-eshake. Mgbe ihe abụrụ ihe na-akụ kịta na baanyị kịta na-ebido kwuo na ukwu nwaanyị na-eshake. Anyị abara na akụkọ ị na-agba ndị be anyị okwu nwanne.
practically ọwụ na anyị finish with this document of nsọ ala na anyị nwanyị na-eme na nwanne practically bụsị anyị ga-choose one day ọwụ na Saturday na Sunday our worship day and worship hour. This is it. Ọka ga obi bịa and anyị need every village. Ọsọkwa ya bụ na osisi ka anyị nwere anyị akụ osisi bacha. Mgbe ndị ụka bidoro ha akụrụ osisi bacha wee bido. Ma anyị apụghị ego anyị were osisi akwa anyị na-arụzi bricks. Anyị ga-eji bricks anyị rụpụta bacha. Ọwụ na mmadụ ịbụọ ka anyị dị nsogbu adị anyị ruo ebe ahụ ya adọsa ihe anyị. Jikọta. Kpọkọtụ ma ya ama ihe anyị ga-emere ụmụazị anyị nwere 900 and something pages. Anyị esi ebe ahụ wepụta mere ha okwu ọ bụrụ anyị ewepụta ofu okwu kọba ya ụka ịka ụka instruction to instruct the child ọkwa ebe ịka ụka conversation to instruct. Anyị ewepụta verses ebe ahụ wee kọbara ụmụazị akụkọ. Anyị nwere verses very very good and interested verses n'ime anyị ga-eji wee na-eme educate ụmụazị. Ọ bụghị ije ebe ahụ na-akpọ Chukwu okike na Chukwu asị gị no ka nwanne ebe ọ bụ na ndị mmadụ na-esi enwere ihe ụmụazị ji egwu butebere ahịa all the whole world niile bring it anyị edebesi ya na data our place ụmụazị bịa abịara ebe a merezi ebe egwuregwu every that day Saturday or Sunday rughana we must keep that nna nwanne legodo anya if these people na-ezuzu na Facebook can have members ọwụ na ndị a na-aṅụsị nwaanyị ọnụ ndị a na-ekeni amụ can have members nna nwanne ikwuru na inweghị members ruo ebe a nwanne gị hụrụ aka mmehie pịa n'anya gị ọwụ na these people can have members ndị a na-amị nwaanyị ọnụ na have members. Kedu ụdị ihe nwaanyị a nwere ike ichebe n'isi ya na this man na-amị ya ọnụ nwere ihe ọ na-achọ imeri ya? O nwere ndị mfụrụ jicha kukumba n'aka amamihe ji kukumba eme amagha m ọha sa ha ya akọwa amagha m ihe ha ji ya eme ọsọ ha na chi ha ama ihe ha ji kukumba eme. Ọwụ na ndị a nwesịrị members nwanne kedu ihe ji nkịta ọnwụ? Ka anyị napụtanụ ndị a n'aka ndị people because ndị awụ ihe awụ new mind new soul. Our responsibility is to develop these souls because ọwụ na ọwụ ya gwakodi m ka kedu ụdị ekpere dizige na-ekpe nwoke a wee na-aṅụ ya ọnụ otu a ndị mmadụ a na-enyo even nke ahụ na-enyo ihe ahụ next one ga-abụ nya maka ya aṅụ dị ọnụ odebekwe dị ọ na-aṅụ ya asị gị jipụta pantị gị wipụta pantị gị chịrị n'aka yipụta pantị chịrị n'aka asị a na-ekpe ekpere Holy Ghost fire na-abịa asị gị yipụta pantị Holy Ghost fire onye ọbụla yipụta pantị chịrị n'aka. Odoge anya na ndị bụ ụnụ need help nwanne they need help. Ndị bụ need ọsọ enyemaka simple as ABCD. Ị nwere ike ị na-afụ ya nke nwa na onwe gị na-akọkwa ndị ahụ ọnụ the next minute bịa jụba gịnị bụ agwụ gịnị bụ osu gịnị bụ ume kedu ihe dị iche na gị na onye ahụ because you be curious you are curious. Ihe dị iche na gị na onye ahụ na onye aka nọ na that place ịghọtago nke nwa na onwe ka need something bigger ọwụwụ na need ozi na nke ahụ gbaziri small size you need another one dị more realistic ịghọtago. So anyị agaghị akparị ndị ahụ like that because iberibe ka ha dara nwanne ihere anaghị eme onye ara ọ nwanne onye ara ka ihe onye ihere na-eme onye a dara iberibe anyị ka anyị tụfuo na ọ dara iberibe mba ihe nna like iwe aggressive as long as na onye adịghị aggressive nsogbu adịghị n'ọsọsọ iberibe ka ọ dara nsogbu adịghị. Most of us nwechara mgbe anyị dara iberibe so anyị agaghị arọchị ndị iberibe wute aka ike because o nwere mgbe anyị niile dara iberibe ịghọtago. So ka anyị tekie na izi wute ndị dara iberibe ka anyị ma na ha dara iberibe so anyị jiri na nwayọ kpọpụta ha na iberibe gwa ha na ihe adịgo obsolete ihe ha na-eme is obsolete na ihe o need a new idea. Anyị asịghị gị tụfuo the idea of belief no anyị asịghị gị tụfuo the idea of God no na ihe ị na-eme is obsolete na enwere window vista na ihe a window XP na enwere window vista ka window nke a mma then ijiri nnọọ nwayọ mee install
because ijeje buru that window XP tụfuo the computer will shut down complete. Ịtụfuo XP aha the window will shut down complete. That's why unu ji eme unu mee ha attack ha gbara ọsọ. Yes, ọ ka o wepụ window o wepụ XP ahụ o tirie ka ezigbo nke o ya eji o wepụ XP o were gịnị na-eme? Mbanụ, ị ga-ahapụrụ ya the XP gizie nnọọ nwayọ tinye nke a ọ na-afọmatị nke a ọ na-restore nke ọzọ ọfụ ọ na-afọmatị nke ochie ọ na-restore nke ọfụ maka ịnwa anwa bụrụ nke ochie aha tụfuo nwanne ma na ịkọmitigo igbu onye mmadụ maka igbugo mmadụ life and direct. Ịmagoro enwe ndị ga-asị na Jizọs adịghị n'eziokwu onye ha eghezighị ọnụ ege. Do you know? E nwere onye ị ga-eme isi na Jizọs Kraịst adịghị, ọ gaghị eghezi gị ọnụ forever and ever because o nwere ebe ọ dị n'ime akwụkwọ ahụ na people like you will speak and nekwe ihe ọ ga-eme people like you when they speak and once all the 100% believe in that doctrine. Mbọsọ ọ bụ na i kwuru something like that ọ chara gị ọmanọgo one of them ndị 666 ha bịara Antichrist, the back of the beast. They are here. Yes. When not in n'ime dị akwụkwọ nke akwụkwọ na mmadụ na-atụrụ onwe ya asị. Once you believe in the doctrine ọ dị there. So mgbe ọ bụla ị bịara kọrọ ya tu uche ya agada place ozugbo ha bịara 666 mark of the beast vampire. Hey! Arụ eme vampire bụ okesi ha bịana ọ gaghị ọsị ahụ nwanne gị ọsị ahụ nwanna gị ọsị ahụ family gị gịnị agaghị eghezi ọnụ. That is why the way nwanne ịhụ ka m si eme ya mfụ ha na nke aha na-adịghị mma ha na-eme na Facebook nwere ya tụọ ha n'ihu ọ ha nwa ga-ejizi aka ha criticize ya. Don't criticize it. Were ya nye ha were the thing nye ha just were nke ọ bụla ịfụrụ Christianity na-eme ihe ọjọọ were ya go and give it to them. Si ya na-ekwe ọ bụzi nyanwa ka n'ime obi ka ọ ga na-asịzi nna ọwụ na this is Christ were eziokwu why can this thing happen? Ya jụọ onwe ya dị ajụjụ ajụ na ya hapụ ya ka ọ jụọ onwe ya dị ajụjụ were those evidences tinye ya n'aka gbagharịa ya tọọchị ka ọ werezi aka ya because ị gana criticize ya at the end of the day ọ ga-asị na na-eme attack. Were those things bombard ebe ya bụ ha ka nkọ na Facebook ị gaa na group ha ebe ahụ ha na-eme that nonsense were that thing bombard ya ebe ahụ let them see it. Ya were aka ọrụ gị ya weruzie aka ọrụ gị ya were that thing ka isi ebe ahụ ka isi eme ha dịtin oge Jizọs na-ekwu n'ọnụ no bụrụ ya ikwugidegide eruo echi nwere nothing nwere ihe ọ ga-echenji mana ọ nke ọfụ da one dị mana image dị important. That image ahụ ọ fụrụ ọ ga-eso seed na his heart. That image ahụ ga-eso seed na his heart or her heart because that image ahụ will tell her something. Si na na wow gịnị bụkwa nke a. So ụmụ ibe ọ the best way anyị ga-esi wee so these people wee ha anyị agaghị eso ya n'aka ike ọ gaghị work. It will not work. Ọkwa gị na family gị ya esi okwu your family will reject you nwere nke eziokwu ha ga-ajụ gị because ma na-ekwu this thing program ndị be anya na ha aghọta is a program. Ha ga-ajụ gị they will reject you as a family life and direct. Ha ga-ajụ gị pure odoge anya because ị nwere ike na-asị na how can my sister reject me, how can my brother reject me? Mgbe ị nọ n'ime ya you can do the same. Jirizie ebe gị mara bụ onye ọzọ mgbe ahụ ị nọ n'ime were uche gị calculate ya mgbe ị nọ n'ime ya you can do the same. Ọ dị ka for example now let me make a dirty example. Ọ bụrụ na ị na-eme freedom fighting for example na iwe Biafra mmadụ bịa na-ekwu against that movement ka isi react iwe na-ewe gị na mmadụ pụta ọsị na your leader bụ onye ochi ma onye ama ka ihu aka ntị ma ya the same thing ihu onye ụka igwe na Jizọs juzuru na-ezu ochi na-agba ama nwanne ọfụ ebe ọma gị ana m agwa gị nke bụ ezi ọfụ the same thing aha just werezie this Biafra movement were mara ọwụ na iwe Biafra somebody bịa na agụma against the Biafra movement nna nwanne oru oge nsị kụọ ya aka ntị ịghọtago mana mgbe ọ bụ na ị na-ahazi eme the thing
iji emezibede attack ndị na-eme eme, mana enwere mgbe igbo worse than them, enwere mgbe dị worse than them. That's why igbo na anaghị m those things. Enwere mgbe dị worse than them nwanne, ịghọtago? So kedu ihe ị na-emere ha attack ebe ọ bụ na enwere mgbe dị worse than them? Or if you can free yourself, these people can also free themselves. So ihe ha need in a way ha ga-eme understand ghọta ya, so that you can free them. Because ihe chọrọ ime ha, you want to free them, always okwu. Ọ bụrụ na ị chọghị free ha, don't worry, because if you don't like me, never you worry about me. So kedu ihe ana m eje tete ego n'igwe? Ana m akpọ Christ with my own name, with my own money, with my own gain, wetin concern ya bụ with overload. Ka ihe gbasara gị? You got to, onwere ihe gbasara gị die. All my own ka m ji. I am going by myself. Eji m ego ga-eje, eji m isi ga-eje. Nda iberibe kwadara m onwe m. Yes. So ọ bụrụ na ị chọrọ inyere m aka, you should come in a different way, not by attacking. Ịchọghị, if you don't care about me, don't care, don't help me. Aga ogoba m mbịa na aga ego enyere m nna aga ego isi m go and meet Jesus. Yes. Mana nwe ihe ị na-enye m, inyeghị m ego, inyeghị m nri, nwe ihe ị nyere m, m ga na-esoro onwe m Jesus ibe na-enye m nsogbu, iruo m nso akụchie m ntị. Ịghọta? So ọwụ na ị chọrọ inyere mmadụ aka, ịfụrụ ha na ha na-ada iberibe and ịma na ihe ha na-eme iberibe, then ị nwere ka ị ga-esi aba ha ime. Because ọwụ na ị gbara nnụnụ mgbe ahụ anyị na-agba nnụnụ, ị ga nnụnụ direct, nnụnụ ahụ efepụ, ị ga-esi n'azụ here ruo ijiri nnọọ nwayọọ ime ha na kpọtụpịa nnụnụ ahụ agbafu. So iji nnọọ nwayọọ gba ya pam ife nnụnụ ahụ na-ama na ịgbago katapọt erugo ebe ọ nọ ozugbo kutuo ya na. The same way ka anyị ga-eyuzu ndị, because as long as ha na ana Igbo, anyị ga-enwe ụba. As long as ha bụ majority na ana Igbo, development that place because that program ha na-eyuzu all mere intentionally ka iberibe daa. So as long as na ị na-emekwa that thing, this iberibe because ha bụ majority, because ọ bụ otu a ka micro distance arụ ọrụ. Majority carries the vote. Ogodu na the vote adịghị mma, ma majority tụrụ yes, the person will be your president. Ogodu na onye oshi ma onye ama oje tụnyere ya vote o win ya ọchịba, ịhụ na ndị iberibe na-achị. Ịghọtago? So ihe anyị need ime bụ re-strategize. Otu anụ anyị nwere nsọ ala nke ka nke ha mma, ihe anyị need to institute nsọ ala and follow it. At the end of the day with time, nke ahụ dị obsolete. Ha nwa ga-eji aka ha pụta dị, you don't worry yourself, because ihe dị mma na anya gbara akwụkwọ ọwụ interest ka ha ji gadị. Because of this interest, oke jere ịta azụ ọnya ma ya, ha gara interest jee ebe ahụ ọnya ma ha jide ha. So ọwụzikwe mgbe oke ahụ fụkwa azụ ọzọ kazi azụ nke ahụ ibu, ọ chọrọ azụ nke a jebekwa. So ị ga-ejekwa debe dị azụ nke ezigbote azụ nke mara abụba. Ọwụ na ha debere mangala ebe ahụ ijedebe okporoko. Ọwụ na ndị ụka debere mangala idebe okporoko. So ọ bịazi ịta dị okporoko, ọnya amadụ ya. Ọnya nke awụ ọnya nke Igbo, ọwụhụ nke ruo echi asị na Jesus Christ. Mba, nke awụzi nke Igbo. So o nwere ike forever and ever onye ha apụzi dị, because ọ ga-atọwazi ya ụtọ sef, ọ ga-atọwazi ya ezigbo ụtọ. Ọ marasịkwuzie na all those things a na-akpọzi, a na-asị ya Amadioha asị ya, ma Amadioha asịghị ya, ma asị ya ịgọ mmụọ. All those things na-atụ ya egwu, ọbafụzizie ya na ihe ahụ just ordinary natural element ka a na-ekwu okwe, which is including you yourself is among them. You got to go. So now ọ dịzie relaxed, o nwere ike gazi village ha dị free, gagharịa mee ihe niile, ụjọ agaghị na-atụzi ya. Mgbe ahụ iwepụgo fear from himself. You got to go. Ọkara ekpekwere chi ọ na-ekpere. Only thing bụ na even ikwuruzie dati Jesus Christ bi ebe ọ na onye nwa ga-fight, ọ ga-ajụzi gị kedu ihe mere Chukwu, kedu ihe mere chi, kedu ihe mere ogwu. Ịghọta? Onye nwa ga-fight because that's the religious. No, ihe ọ na-ama ha bụ na ọ na-eyuzu external one, and the external one anaghị efevọ ya, but ọ maghị. Mana mbọsị idebere okporoko, o jezi ya okporoko ahụ, ọfụ na okporoko na-esi isi ọma, ọfụ na mangala ahụ ọ na-ata bifo o ruru ikpuru, mangala ruru ndụ, repịa nyawa ga-asịzi onwe. So ọ mụnwa na-atabụ disi mangala bifo. Hai, kedu ihe na-ezuzugharị ihe?
yes, but ị gaghị abịa nnọọ idewe okporoko enweghị ihe idebere isi asị ebe ahụ ọ na-ata ma ngarapụta. Ihugo ndị na-ekpe ekpere before, ihugo ndị na-ekpe ekpere, look at the person. Ido anya na this mind no far away, emotionally far away. Ebe na asị asị ebe ahụ pụta ebe o so goro seed inside his mind. Mba, ọ dịghị easy like that. Ịma ihe o tekiri gị, ọ bụrụ na ịma ihe o tekiri gị nwa to come out from there. Even today ị kara atụkwa egwu sef sometimes e nwere ihe a eme ekwukwe ịla akwụkwọ ụlọ ichekwe Jizọs ọ na-abịa dị ọzọ nwa. So ndị be anyị, one thing ị ga-ama for your own benefit, gị na onye ụka na-ekwu okwu asịkwa ya na Chukwu adịghị, don't anwakwana ya anwa, because ikwu ha anya ya even ị gaghazi enwetebu even gịnị ya nwere ike isi okwu forever and ever. Ị nwere ike isi ya na ị naghị eje ụka na Chukwu dị, ịghọtago na ịbara ibelivu na Chukwu ndị Igbo, mana isi ya na igwe na Chukwu hi arụ emenụ, but that is from that day. O nwere ike onye ha agwa gị but inside his heart or her heart ọ cross ụra gị as an evil person, because mana ya na-ekwu o program na-arụ ọrụ n'ime ya bụ that level ka o rudebe ọ gafeghie. That means because inside his mind is divided between evil and God. So if you don't believe in God, automatically you can never know. So mmadụ need ihe abụrụ argument. Only believe in God. In this mind of this person, there is two energy. One is God, one is devil. For the person is a reality. Now, you see the person he believe in God. Can you believe? That means the next thing ị ga-akọ ya ọgwụ, ị ga-ata ya amoosu, ị ga-eme ya nka. Ọ bụ ebe obi gara agbazi straight. Afọ taa ya, hey! Ọkwa mụ na ekwentị obi n'ụlọ. Isi waa ya, hey! Asị nye na devil obi n'ụlọ. Yes, ihe a bụ ihe iji aka gị pụtara onwe gị. You got that? So, gịnị a na-eme argument si ya? Chukwudị. Ndị Igbo na-aza Chukwudị. Chukwuebuka, Chiamaka. N'ọbụ nke ahụ ka m kwere. Ekweghị m na God is good. Because amaghị m ihe bụ God is good. Ama m Chukwuebuka, Chiamaka, Onyekachi, Onyedikachi. Nke ahụ ka mma. So, ọ bụ nya maka ọ dịziri ọnọdụzie na-eche uche. Ọ sị ihe nna ihe this guy na-ekwu nkwe n'eziokwu. Ke ka mmadụ ga-esi wee sị na Chiebuka hapụ ya sị na God is good. Nke ihe wuri God is good. Nya ma ga-eji aka jụwazi onwe ya ajụjụ. So because of a loophole to enter you. You got that? So nya maka a na-ekwu. Onye nwere difference between nsọ ala na those things ị na-eme. So nsọ ala abụghị na just go to church every day and talk nonsense. No. Is instruction of a child. Is complete package of a child. From beginning to the end. Ihe niile anụnwe ị na-afụ ma agwụ asị gị ma agwụ asịghị gị. From that place your mind will be free. As onye nsọ ala ị ga-ahụ free man because amoosu will not be evil for your eye anymore because ị ga-amazi ihe amoosu. Agwụ agaghị abụzi ihe ọjọọ n'anya gị. Ma eke ma orie na afọ na ngwa agaghị abụzi ihe ọjọọ n'anya gị. Ma ọgbanje o, ma iyi ụwa o, ma ịkwa ozu o, ma ịgba nkwụ, all those things will be neutralized in your eyes. You can read them as a doctrine, understand them, use them as a way of life, bụrụzie a part of it. Nwere ike isizie na aka gị, for example, isi aka gị amoosu. You got to go. So mgbe ọ bụ na i use wrongly, i were emerụ mmadụ ahụ. Uche gị bụ ekwensu. Mbọsọ ọ bụ na i use wrongly, i were emerụ mmadụ ahụ. Anya gị bụ ajọ mmụọ. Mbọsọ ọ bụ na i use wrongly, i were emerụ ụgha ahụ. You got to go. So it is free as a human being. So ị marazie na ihe ọ bụla ị metere onwe gị na ọ bụ onwe gị metere ya na onwe ha onye mere gị anything na ọ bụ ngwa mere onwe gị. You got that? So that is the only way ị ga-esi adị free n'ụwa.
ọkwa maka nke anụ a na-ekobe gị obi n'elu, ekobere gị obi n'elu. Mba, ndị ụka mụma wee mee ya. Gagodi ndị obodo ndị agha wetara gị ụka, onweghị nke obi ruru ha anyị, they are relaxed. Why ọ ga-eji wee wuru ndị ojii? Because ị gaa na Amerịka ndị ojii na-eje ụka. Why? Because ha believe na slavery. So God will have to intervene. Yes, because there must be a reason for make you believe. They must create here Hegelian dialectic. Ha ga-create a vacuum that will make you believe in God. I say, and Africa is suffering. Because of suffering, just shall live by faith. As long as you onye nkịtị, you shall live by faith. So ị chọrọ i create religion, ị ga-emerịrị most na enwere poverty or enwere a story, a history, the hard to the heart, the pathetic to the heart. So it was a religion where they go to it. That is it. So ndị mmadụ anaghị aghọta nsọ ala with destiny. Nsọ ala abụghị datin. Ihe nsọ ala na-eme ụka bụ ilu ka nsọ ala na-eme. Ụka bụ ilu. O nwere ya na ụka bụ ilu. Ọwụghị just na-enye mmadụ fake information, no, give the person real information ka o use onye bara onwe ya uru. That is the difference between ihe anyị na-eme na ihe ha na-eme. So in the beginning, mgbe wetara nsọ ala, ihe wetara nsọ ala to direct your mind, not to deceive your mind. But ha wetara nke ha to deceive your mind, not to direct your mind. So ndị mmadụ ga-asị nna ihe religion asef, ihe nwanne, religion mean one thing, to bind, nothing more, nothing else. So nwezikwa ihe unu na-emere onwe unu na-eke isi unu na-eme ndị utu anaghị ekeli unu na-eme nke ahụ. That is your own personal problem, not the meaning of the language. Because everybody nọ n'ụwa nwere right ije mepere onwe chọọchị na-akọtu gospel like ya. Ndị Afrịka jizi religion ezuzi oshi na agba business. Ịjụọ ha si ya them brought religion for us. Nwanne nwe onye wetara gị ntị iji aka gị iji aka gị buru onwe onye mere gị force. Mgbe ahụ nwoke ahụ na-eke isi aka ele ebe ahụ nwee ji aka enwee kere ụdọ mba. So nwanne ọwụ na ya enye ha nsọ ala to challenge their mind, ha ga na-emekwa that period. Without nsọ ala, ndị ka na-amụ amụ, those unborn children, they will be worse than this one because ha ga dey confused. Why? Because nna ha enweghị normal religious philosophy, nne ha enweghị normal Igbo philosophy. That means they are in between. Ha adịghị correct na Western religion, ha adịghị correct na Igbo religion, and these things are program. So ka ezigbo nke nwa gị use wee run ịnọdụ na Western world, you will adopt the system of the Western world, yes. But in Africa, kekwere nke ga-eso ese nwere Israel, nwee ndị arụ kwụsị, nwee ndị Yahweh, nwee ndị Christianity, nwee ndị different, because Christianity hiri nne, they have different one. So kedu ebe system that runs the government, because government must run a program. You got to, so kedu the system of government anyị na practice in Africa? I don't know. Asị na president bụ Christian, vice ya Muslim, onye nke a jiri Bible na-aṅụ iyi, onye nke a ji Quran na-aṅụ iyi. Mahamụ ka ezikwenu onye ga-eche ezikwenu the instruction of a child ga-esi from these people apụta. I don't understand. You got to, because all na the institution now, ọ ga-asịkwa gị na Nigeria were secular state, mana afụbeghị m any one single program done by a secular state. The education is a fake Western institution. The regional government is imposed by central government, which is enweghị fundamental value. You got to go. That is why o ji eme ị na-agba ndị mmadụ na-ekwe the reason why here is not good, na ọ bụghị because of the country or not country. Simple, look at the loopholes here, not constitution, because in your house there is no written constitution between you and your wife and your children, but there is a rules and regulation. Gị na nwunye gị
enwere constitution ji ebi ebe ahụ? No, but there is a rules and regulation in the house. Enwere nwatakịrị ma ihe ọ na-eme, nne ma ihe ọ na-eme, nna ma ihe ọ na-eme. You got to go. So actually, even though na constitution dị important, but individually mmadụ one na ebe a fụgoro Nigerian constitution anya. Amaghị how many of us gụgoro Nigerian constitution. So actually ị nwere ike ibinwu ndụ gị without any constitution, without ịfụ ya anya sef ịmadị anything gbasara ya. Yes, ị nwere ike ibinwu ndụ gị without all those things. Ị ga-eme nwunye. So ihe a bụ just to control the federation. Onwe gị anọghị dị, ị nọghị na the federation system. Ihe a is like a working executive arm of government, like banking system. So banking system nwere their systems ha na-arụ ọrụ na bank. So government is just like banking system. So the constitution is applicable to the bank. Ọnwụ na enweghị ihe ị chọrọ ije register ma enweghị ihe ị chọrọ ime, enweghị ihe abịa na ya na enweghị ihe ha na-agwaghị mgbe gị na nwunye gị jedi na mba, unless me nwere ihe ị chọrọ ime in the state, then you go there to apply something. If not, nothing like that. So nweghị mgbe datin enwere ihe uru ọ ga-aba gị ịghọtago na mmadụ ma echenji ndị mmadụ ga na-asị change it. Mgbe ị na-arụ nọ na village ụnụ, constitution asị gị rụọ ụnụ. Ị na-atụ ahịa na China, ọ sịghị gị tụọ ahịa. Ị na-eje mgbuga, ọ sịghị gị jee mgbuga. Mana all those things ị na-enweghị ike ime achieve, ajụzie gị isi ọwụ constitution mere. Mana ọkwa anyị nwa ji aka anyị gaa na Lagos gagbaba ngwa ahịa. Ọwa gị iro nsị chiziri the land degree 1966 aga iro nsị onye Igbo mere. Ịghọtago? Ọ anyị nwa kpuchiziri that door. Okay, today now ọ fewega anyị ahụ, anyị akọwazi akụkọ. Ọwụ ndị ugwu mechiri datin, ọwụ ndị ugwu mepere wọf n'ahịa, ọwụ onye Igbo mere. Ọ aga iro nsị mere. Land degree agaghị iro nsị mere 1966. So all these things ha na-ekwu na dịka gasị na osighi n'enu ụda ọ mmadụ mere, ọkwa mmadụ ga-emegasịkwa ya. Onye ugwu anụnwụ na-akpọ afala na-eti mkpu. Onye ugwu etinyezi ego onye ugwu n'ebe ahụ mba. Onye ugwu a na 10 years ọ gaghị anọwu 10 years n'ụwa niile. 10 years more ọ gaghị adị alive. 10 years more ọ gaghị adị alive. Then why are you wasting your life for nothing? Nwoke agaghị adị ndụ in 10 years time. No. So kedu ihe mere ị gaghazi esi na wee na planụ till then? Nwa ya dị young, nwa ya agaghị emenwu ihe dị there because ndị agụrụ akwụkwọ na west. Ndị niile ahụ ọnụ kpọrọ senators, governors, ụmụ ha na west agụ akwụkwọ, ụmụ ha agaghị emenwu ihe dị n'ebe ahụ. That is a very big tax. Ha agaghị emenwu. So prepare nwa gị now to take over tomorrow. Ọ bụrụ na ọ bụghị ya, ị ga-enwekwa another gamberos gabekwa echi occupy the place. Another criminals more ọrụ from these people. You got that? So ọ bụ nke nwa ka ọ dịara now. So wit atụ nsọ ala, ọ bụ nsọ ala ihe anyị na-ekwu na within nsọ ala because anyị anaghị ekwu outside nsọ ala. So ọ bụ nsọ ala ga-eme all those things it be possible. You got that? All nsọ ala ga-eme this thing to be possible so that ka anyị nwee ike inwe a better tomorrow. You got to go. Ọ bụ nsọ ala emeghezi ihe ọzọ nwanne, nothing more, nothing else. Enweghezi ihe ọzọ. Ọ bụ nsọ ala ga-enye gị a strategy ị ga-eji wee nwee a place because ị gaghị anọkọta nọ na-ekwu okwu a place is impossible. Ọ gaghị work. Nwanne ọ gaghị work because you are dealing with mind, human being. Obi dị aghụghọ. Obi dị aghụghọ. Ị ghọta gị? Obi dị ezigbote aghụghọ. Enweghị nna nwanne anya ọ hụrụ ihe unu na-ekwu ndị Urobo, ndị Ijọ, ndị Bini, ndị Ichekiri, ndị Igala, ndị Idoma nwanne obi dị aghụghọ. Ndị a will not live with you. They cannot. Ha agaghị eme ya. You are just wasting your time. Nwanne ọ dịghị possible. You got to go. Ọ dịghị possible until you educate them to become part of you. They can in future. I were nsọ ala wee mee ha educate. Ọ bụ na nsọ ala run wazie inside them as a program, then they will come with you. Oh no, here they will not. And here I will just
an illusion that can never ever be attained. Ọ dị ka Jizọs na-abịa ọzọ, Jizọs na-abịa ọzọ nke ọ bịara abịa oji anya ọma na Jizọs na-abịa ọzọ nke ọ bịara abịa oji anya ọma na mba dị nke ọ na-abịakwa n'ime mmadụ bịara ebe egbuo ya isi ọ na-abịa ọzọ ọ na-abịa ime gịnị onye bịara ahịa egbuo ya ọ na-abịa ime gịnị that is the same thing. Anyị lụrụ ọgụ 1966 67 3 years esizie our property all across the region and tata ha ga-asị na ị chọrọ ịgba ụgwọ ihe ha mere gị ha ga-asị na ị chọrọ ịgba ụgwọ ihe ha mere gị so they will not let you. Ọha nwa ga-abụ the most ndị ji gị ọha nwa ga-ejide gị na self because they break go the trust grow up their child in a different form gwa nwa ha na egwu the enemy bụ onye iro ha. So ọwụ na ị chọrọ work with them you need to create a system that their child will be attached to it, then you breed a new child from that region. Ọwụ na ọkwara nke ha nwere kịta vampire and virus ọ gaghị work. That is why ị na-agba mmiri n'okwute ị na-agba mmiri n'okwute it will not work. Eziokwu na gwa gị the same thing a na-ekwu na Jesus ga-enyere anyị aka. That is exactly the same thing because nwa bekee living from Africa 90% of nwa bekee economy come from Africa. So ka ezigbo ka isi wee chere na that nwa bekee created a God to give you to save you. The same nwa bekee is eating from you. O nwere meaning? It make no sense. O make any sense? So the same thing anyị na-ekwu na we are moving with these people our brother nwanne gị na brother mekwa ya brother o make any sense? You got to o make any sense? But ị na-achọ ịgwa ndị be anyị okwu ọ dịghị ka nwanne ama na eziokwu na-afụ ụfụ but ọ bụghịzi nke this length. You got to eziokwu na-afụ ụfụ ma ọ bụghịzi nke length bụ na mmadụ ga-ajọs no blind himself totally as a madman. No, eziokwu na-afụ ụfụ yes but ọ bụghịzi nke iberibe. Ọ bụghịzi nke iberibe. Enwere mmadụ ịbụọ na ejo and so what? And so what? Emebeghị eme ndị ijosi ha nwe Biafra ndị Igbo asị ha nwe ejebegbeghị eje ọgwụgwọ ka ebele ga-eje ọmahịa ebe akụ na-achị kpọrọ m jetinye anya ebe ha anya na-azọgodi ndị nwe afa ndị asị ọha nwe ndị asị ọha nwe na ndị be anyị chee n'uche biko nke kpụrụ na uche anụ a na-ekwu dị okwu o nwere ege na-akwụ ụgwọ ndị asị ọha nwe this man kwuru okwu na Facebook today ịma ihe o kwuru ọ sị na anyị na-akpọ ndị mba mmiri our junior brother na ha adịghị comfortable with it na ha adịghị comfortable na anyị na-asị na ha wụ junior brother anyị. So ihe ọwụ na ị na-eche uche this thing will give you an insight. Go to a gala na ndị Igbo nụrụ ọgụ for hundreds of years. Judge West go and ask question. A gala na Igbo nụrụ ọgụ for hundreds of years. Ị chere ha echefugo? Ha echefubeghị. So kedu ebe ị ga-agbakonye the history now? It's just to go and begin to bandage wounds. No, anaghị eme ụta anyị doesn't work that way. Ndị Igbo, most of ndị Igbo anaghị eche uche. Ha ma because that's why ha ji nụsị ọgụ the next day ha niile anakwa the same place emere abandon property all of them. Build kwa empire again. Odukwa echi enwe ka esi wee mekwe ambode asị ambode emechie ihe emechie trade fair emechie give them new land another place alaba emechie nwanne kwa mere 1967 or new thing ọ bụghị a new thing ọ bụrụ ihe ọfụrụ. You got to, so that is the game. Ọ bụrụ na ya achọghị ịmụrụ ihe nwanne aka ya adịghị ya anyị gbawo ndị nsọ ala ihe anyị mawo ndị na-asụ Igbo sị na ha chọrọ iso ihe anyị na-eme good and fine. Ị na-akwa na-asụ Igbo ịchọrọ iwe nsọ ala give us nwa gị give us your child we make your child Igbo with nsọ ala ọsọ gị bụrụ onye kafakados with nsọ ala. Ụmụ ibe ka ọ dịrị na mma na ndị mma ọgụ na kọl biko